Ahụ Odoziakụ Nneka Ogbuonwu lagoro mmụọ nke Oriaku Village dị n'Ukpo Council ime obodo Dunukọfịa n'ime Anambra State bụ nke enigoro na ngwurube di ya tupu ọ nwụọ. Ọ bụ Director na-ahụ maka okpogho n'ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS Emmanuel Chibataga kọrọ anyị ka akwamozu ahụ siri gaa. N'ụka elimozu nke akara na Church of Pentecost nke ndị Anglican n'Ukpo, onye na-elekọta ya bụ ụlọ ụka bụ Reverend Canon Uchenna Umifekwem chetara ndị nke Chineke na ọnwụ bụ ihe mmadụ anapụghị izere ezere ma kọwapụta ọtụtụ ọrụ nwaanyị ahụ lụrụ n'ifu na ụlọ ụka na-aga etu ọ kwesịrị. Dịka o si kọwaa na ya bụ nwaanyị lara mmụọ sonyere na otu ụmụ nwaanyị ma bụrụkwa onye nke ya na ezinụlọ ya dị n'ezigbo mma ma bụrụkwa onye metụtara ọtụtụ ndụ ndị mmadụ aka. Ka a kasịrị ụka elimozu ka e buru ozu ya wee laa na be ya wee lie ya, ebe ọtụtụ ndị mmadụ site ozi ekele kọwara na ya bụ nwaanyị bụ onye nke eji eziokwu wee mara ma bụrụkwa onye na-eme ihe etu ọ kwesịrị, ebe ha kwuru na ya bụ nwaanyị bụkwa onye na-akwado ụka nakwa mmepe obodo. Dịka o si adị, ndị ABS jupụtara n'uju nke ọ bụ onyeisi ụlọọrụ ha bụ Sir Chido Obidiegwu nke ọ bụ Director News na Current Affairs na ya bụ ụlọọrụ Maazị Gabe Okpalaeze nọchitere tiri ya bụ ezinụlọ aka n'obi. Sir Chido kọwapụtara ọtụtụ ọrụ ya bụ nwaanyị lụrụ oge ọ bụ onye ọrụ ABS ma bụrụkwa Director nke na-afụ maka ego ma kpọkwuo ezinụlọ ha ka ha jide obi ha aka maka na ọnwụ bụ ife mmadụ napụrụ ịgbanarị. Na nzaghachi, di ya bụ onye lara mmụọ bụ Maazị Boniface Ogbuonwu, ụmụ ya Maazị Chikelu Ogbuonwu nakwa Oriaku Cynthia Ezeodo kọwara nne ha na di ya dịka onye ha na-ama nchezo echezo n'ụwa ma mee ka amata na ọtụtụ mmekọrịta ha na ya bụ onye lara mmụọ ga-adịgide, ebe ọgọ ya nwoke bụ Maazị Arinze Ezeodo sịrị na ọ bụ ụdị nwaanyị onye ọbụla ga na-ekpe ekpere ka ọ nwee na ndụ ya ma kpee ekpere ka Chineke nye ya ezumike ebighị ebi. Oriaku Ogbuonwu lara mmụọ bụ nke sitere n'ezinụlọ ana Enugu tupu o wee lụọ di bụ nke ọ rapụrụ di ya, ụmụ ya, ụmụ ya nakwa ndị ikwu na ibe wee laa mmụọ. Site n'Ukpo, Emmanuel Chibata maka akụkọ ụwa ABS.